O nwere ife m chọrọ ịjụ gị. O nwere ife m chọrọ ịjụ gị. Mama, ebe ị chọrọ ikwu. Ma gị ka m chọrọ ikwu. Ị chọrọ why you fly like this. Achọrọ m ikwu gịnị? Ị chọrọ ikwu why you fly like this. Ka ị gbapụta n'Igbo. Ah, maka ị na-ama mma rinne. Okay, so maka gịnị ka i ji wee maa mma rinne? Kọwa kenelu m. Maka mmụọ Igbo. Maka gịnị mere? Maka mmụọ Igbo. Ndị Igbo na-ama mma. Yes, mommy. Ee. Ke ka ba si ama mma? Ke ka ndị Igbo si adị kene? Ma otu a ka mụ si adị. Etu i si wee dị ka ndị Igbo si adị. Yes, mommy. Ke ma akpa dị ka ọ bụrụ ma onye ọ dị ka onye Igbo. Ee, maka anyị ncha niile dị ka onye Igbo. Anyị dị ka ndị Igbo. Ee. Ma bụ anyị dị ka ndị Igbo. Anyị bụ ndị Igbo. Oh, sorry, anyị bụ ndị Igbo. Okay, so ka ife ọzọ ndị Igbo na-eme? Ndị Igbo na-enwe uche. Ndị Igbo na-enwe uche. Ha ha. Ka anyị gwa gị nke a. Ndị ọcha na-enwe uche, ndị Igbo na-enwe uche. Ya, ndị Igbo na-enwe uche, nke a bụ eziokwu. Ka ife ọzọ ndị Igbo na-emekwa? Ndị Igbo na-eme ozi. Ba na-eme gịnị? Ba na-eje. Ba na-eje ozi. Ee, ba na-eje ozi. Okay, ka ịkwa ife ndị ọzọ ndị Igbo na-emekwa. Ya nekwa na Igbo lecturer, ka ife ọzọ ndị Igbo na-eme. Ka ebe na-akpatakarị bụ ndị Igbo. Ndị Igbo na-akpata ego. Ka ife ọzọ. Ba na-enwekwa ọgụgụ isi. Ee. Ọ na-abụ gịnị? Ọ na-abụ odogwu ma ọmalịcha nwa. Nekwa n'anya o. Kedu ife bụ odogwu? Ke bụ odogwu? Odogwu bụ onye siri ike. Onye siri ike bụ odogwu. Ka anyị gwa gị. Ka anyị gwa gị. Nke a bụ ize ụmụ gwa gị odogwu bụ onye siri ike. Ee, ị notesi ife m gwa gị. So gịnị bụ ọmalịcha nwa? Ọmalịcha nwa bụ ụmụ nwaanyị ma mma. Nekwa n'anya. Ka anyị gwazi gị nke ọ bụrụ ma gwa gị nke ka anyị gwa gị nke. Ọ daddy gị gwa gị nke anụnwa. Ka onye na-akpọ ka onye na-akpọ ọmalịcha m. Ka onye na-akpọ gị ọmalịcha m. Ka onye na-akpọ gị ọmalịcha m. Ọ daddy gị na-akpọ gị ọmalịcha m, ọ bụ mụ na-akpọ gị ọmalịcha m. Nekwa na. Daddy na-akpọ gị ọmalịcha, gịwa na-akpọ daddy odogwu. Ewe. Nwanda egbuo m egbuo. O onye jụrụ anyị ife bụ odogwu. Chineke mee nwa ata na mmụọ. Nwanne ebe ịtago mmụọ. Nwanda m na kwue ịta agbọmma na kwue agbọmma ebe mere na mma nwanda na kwue ịta mmụọ. Awa! Nekwa n'anya. Ee, ngwana. Anyị akwụsị video before ikwu nke na-ekwesịrị ikwu. O? Akwụ ya? Akwụ ya? Yes, mommy. Okay.